be anyị ndewonu. Aka bụkwa ihe mmemme akpọrọ ite Anambra. N'ụbọchị taa anyị awụchigo n'obodo akpọrọ Nri dị ọkpụtọrọkpụ nke pụtara Ancient Nri Kingdom n'oyibo ka anyị nọ n'ụbọchị nke taa. Mana tupu anyị agawa n'iru, abụ m Oriakụ Philomena Okechukwu Igwe na-agụ. N'ụbọchị taa ka anyị agbalịla unu ihe gbasara otu nri si wee bido, njirimara nri na ihe ndị ọzọ sie. Mana anyị ga-ege ntị dịka onye mụ na ya nọ bụ nwa afọ nri ka ọ gaa n'iru kọwara unu onye ọ bụ. Igbo ndị ọma na-ege ntị, ndị eje nụrụ mgbede ọma nụrụ. Aha m bụ Samuel Nnamdi Abana, obi ukwu na eze mmụọ aka ji ọrụ n'obodo Nri. Ndị eje nụrụ. Daalụ rinno. Daalụ. Ndị bịara ije be anyị. Daalụ. Anyị nọchiri nwere ebe anyị na-eje. Dịka unu si mara ihe gbasara mmemme ite Anambra, n'ọlụkwa na-echem tụsaanụ ntị unu ihe anyị nọ n'elu ya bụ ihe omenala akpọrọ n'oyibo tradition. Obodo ọbụla nwere omenala ji ha. Taa ka anyị ama maka obodo Nri ọkpọtọrọkpụ. Ihe akọwalụ ndị ọma na-ege ntị otu nri ọkpụtọrọkpụ si wee bido, ka esi mara ha. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ndị ejenụ. N'ọnọdụ nna anyị Gad si rapụrụ ụmụnne ya wee na-agbadetere soro mmiri ogbedete mmiri Igbo niile. Nna anyị Gad ha dị ụmụnne na-atọ esoro wee na from Islam. Ha ụmụnne na-atọ wee soro gbedete nweta ọtụtụ nzagụlere wee dọọ ikenye. Nna anyị nwekwana nwa nke abụọ bụ nriri pụ anyị owe gbedete wee dọọ ike wee mụọ anyị, maka na diọkpala na-anọ n'obi nna anyị ka o nyere oke kwanye ngwongwo niile o ji rụrụ Gad wee bata wee dọọ ike na mgbe ebe a Igbo ji dịka asị na Agukwu. Mana anyị nri anyị wee nọrọ mbụ nna anyị ka ọ dọrọ ike wee mụọ anyị. Ikike a nwe o ji wee si nna ya nyere ikike ọnya na ngiri ihe anyị rụrụ tata. Ndị ejenụ. Anyị ka na-agakwa n'iru ndị ọma na-ege anyị ntị. Anyị ma na unu nọchi, maka na anyị nọ gba mbọ ka anyị fụ na atụlere ihe gbasara nri n'ụbọchị nke taa. Tupu anyị agaba n'iru, anyị ga-agbapụ aka afịa. Ndewonu, anyị abatago. Anyị nụrụ ka Ichie Samuel kọwara anyị otu nri si wee bido. Mana dịka anyị na-aga n'iru na nkọwa ọ na-akọwara anyị, ka ọ gbakena anyị njirimara nri. Ndị eje ndị ọma na-ege ntị. Nna anyị Gad nyere nwa nwoke nke abụọ o binyere Igbo ọgbụgba ndụ nke anyị na-akpata atọ ọnụ ebo. Ihe ọhụrụ ọtọ nsị eji mara nri ọnya ka eji wee dị iche. Nna anyị wee buru egbugote wee bịa dụọ ọnya ka eji wee nwe ọnụ ebo. Ọ nsọ ndị nze na-ejie ofu nje na arọ ka ndị nze na-eje n'ọnụ ebo. O wefuru oge ahụ a na-aka ya aka nze ọbụla binie bọsị aka gbedewe n'ọnụ ebo. Ebe ahụ ka ndị nze ejekọta wee ruo ọnụ ebo ya bụ conference box ọhụ Igbo ọgbụgba ndụ ahụ eruchezie ya nata na aka ya nọzi wee kwuo na ahụ na abụọ nke ịtọ alọ mmụọ nlọ mmụọ ahụ ọnwa asatọ ọhụrụ baziri kịta ịwa ji
mana ndụ nze eje ruo ọnụ ebo wee ka ọnwa nlọ mmụọ dịka nri si eme ya site n'Igbo ọgbụgba ndụ nna anyị Nribikwa anyị bụ nwa nke bụa na nwa gada ji wee nata site n'ife nna ya nyere ya ikike maka diọkpara nọ n'obi Aguleri o were gbagote wee dọọ ya n'ebe ọ dọrọ ya n'ọnụ ebo mee na ọ nri na-eru ọnụ ebo ndewonu daalụrị nne ọ na-ara n'ụbọchị nke taa mana o nwere nsị ka anyị mata ama m na unu na-esonye na nkọwa ọ na-akọwara anyị na Aguleri na Nri Ifekwuani bụ nwanne. Aguleri na Nri Ifekwuani bụ nwanne mana Aguleri bụ diọkpala mana ewezili ibe na-aka enye diọkpala mana diọkpala na-anọ n'obi ọkwa ya diọkpala nọ n'obi awee Nri awee wetezieleba nna anyị wee wele oke lụrụ etiti wee nye ndị ka o wee gbafu wee gbara mbọ onwe ya unu na-aghọta ya maka na ihe niile a ga iji maka ya wee bịa taa ka o doo anyị anya eweziela oke lụrụ etiti wee nye ndị Nri. Ichie Samuel gwakena anyị abịa n'obodo ọbụla nwere mmemme dị iche iche va na-eme mana ndị ọbụla nwere ka va si eme nke va ka ime ka anyị ghọta mmemme nke ndị Nri na-eme eji maleva va na-eme mmemme a onwere nri pụrụ iche eji wee mara ha na-eme ya ji eme. Igbo ndị ọma na-ege m ntị n'ụbọchị mbụ oriri nri mara bụ ọnwa ịlọ mmụọ bọsị ndị nze jechere n'ọnụ ebo wee ka ahụ na abụ nke ịtọ alụọ mmụọ nwoke ọra zuru ezu na biya edobe ọkụkọ onye nwere iru edobe ụmụ nwaanyị atụwa egwusi anyị ejila mmụọ onye karịcha nna na ụmụnna bọsị ahụ anyị alụ mmụọ n'ụtụtụ ya wenye mma n'ọnụ mbughe niile ka ha rabụrụ ụmụnne onye karịcha okenye eji mma jegburugebe anụ na nọ n'ụlọ ndị nwere ọkụkọ gbuolu ndị nwere ego gbuolu ha bọsị ahụ ahụ ndụ asachacha anụ mkpọ egwe egusi mgbe eji igwe egwe egusi ọ bụrụ kịta injin na-egwe bakuru na-eweli igugwechi egusi kpụkọcha egusi tinite wee too ya na anụ mkpọ akụkọ bụ onye isi nna gburugelu mmadụ ama mmetụ ya aka ahụ ụbọchị nkwọ ka a ga-evukọta ya n'obu ewere nyawa ọkụkọ na ebe ahụ ka a na-ama onye tọrọ ibie onye bụ isi wefụta abala ọkụkọ wefụta mkpọta ụkwụ ọkụkọ wefụta isi ọkụkọ etu ahụ ka esi eke ya ekecheche nye ka esi rụrụ aracha ewee na ịma na-alọcha mmụọ nke arọ ahụ ọ ka esi eme ya mbọsị gburugburu n'ụbọchị mmemme akpọrọ alọ mmụọ na onye bụ isi bịa ya eje n'ụlọ jiri aka ya na-egbusi anụ ma ọkụkọ ọsọ ọkụkọ ka ọ ma ewu onye bụ isi bịa ya eje o mana ụmụ nwaanyị na onwefa ya uji aka ma wepụta egwusi gbee na aghọta ya ama m na o nwere obodo ọzọ na-emegolu ihe nke a ndị Nri na-eme emesizie ihe mbọsị a na-eme ihe a bụ mbọsị akpọrọ afọ ọ bụrụ mbọsị niile na mbọsị afọ dịka ndị nze si wee ka n'ọnụ ebo dịka ndị nze si wee kịa na ebe akpọrọ ọnụ ebo elutezie mbọsị bụ nkwọ ebukọtasizi anya na nke onye isi n'obi a wee kebie dịka isi si wee dị ibe egosiri onwe ebe anyị ghọtara na ya bụ ibe mmemme n'uche nke m ọ na-egosi nsọpụrụ mmadụ anya nọkọtara jiri aka mee ive ma okwunye na a na-eme dịka isi nsọpụrụ ndị Nri na-enwe nsọpụrụ anya ya ama onye tọkwanụ m edebe onye bụ isi ewere aka mee ya dịka maka ụmụ nwadị ya na ndị ada ya evuche ọkụkọ vuru ji bịa igburu nna ha anụ anya na-aghọta ya ụmụada bịa gbuchere ụmụ nwadị ya na ha dubiacha
ya ka a ga-ama na onye nwekwana nwa di ya n'anya na onye nwekwana nwa di ya n'anya ka a na-alụ bọsị a na-alụ nya mmụọ bọsị a na-eke ibe bọsị nkwọ ụmụ nwa di ya na-esuchere bata chọọ na-azọ nkwọta ụkwụ ọkụkọ a na-azọ isi ọkụkọ bọsị nkwọ a na-anya anụ daalụ nne mana ka njụ ya bụ mmemme alọmma a na-eme ọ ka dịkwa otu a kịta ma nwanne echi ọ dịrịrị ka ndị si dobe ya a na-alọ mmụọ maka na a na-eje ọnụ ebo ọ bụrụ na ndị nze aji eziri ọnụ ebo ịma na-ahazi alọ mmụọ a na-eme ya ma nwanne echi ndị nze jelure n'ọnụ ebo kapcha ahụ na-abọ nke ịta lụọ mmụọ ahụ na-abọ anwa nke ahụ nke ịta nwa ahụ na-abọ mụtara nkwọ mụtara eke ehie egbo onye ukenye ọbụla ya eri egbo n'ọnụ ụzọ ezigbo egbo anwa egbo ya egbo na-egbo ajọ ibe niile ya bịa na ngwuru anwa na ara anwa ibe egbo na-alụ n'isi ọnụ ụzọ ezi ka a ya eri egbo oke ka njụkwa gịnị bụ dị ife egbo nwa maka ọ gbagwojukwa m anya atụ a ka m makwa na ndị na-ege anyị ntị ihe egbo anwa Chineke oge Chineke kpọrọ Moses n'obodo Ijipt wee sị anyị jee gwa agbụrụ Izrel niile na a enwe mmụọ ngabiga ya jee gwa agbụrụ Izrel ọnụ onye ọ na-hie egbo n'anụ ụkụkọ n'ụzọ bie ka mmee n'ọnụ ụzọ hie egbo n'akụkụ ka ọ ya mmụọ ya agabiga mbịa ka ọ ma nọ agbụrụ Izrel na a ga-egbu nwa nwoke ọrụ anwụrụ na agbụrụ Ijipt enwe mechie nwesị anyị na-eme nke a n'ọnọdụ ụmụ Izrel onye ka nna anyị natakwala ji nata nna anyị nna anyị Gad natakwala wee kụzikwere ya ụmụ ya a na-eri egbe ahụ iji wee gbochi ajọ ife ọna ya eme na arụ ya bụ ibu ebu a ka na-emekwa ya nwanne echi obodo ya bụ edi ọnwa asatọ mụ nwa onye dị ibe ebe nna m dị aba na eze mmụọ mma eri egbo na be m onye ri ọnwụ na ya eri egbo bie ma ndị na-eje ụka ma ndị na-eme omenala ihe eri egbo be gị unu anụghị ndị ọma anwụ ibe anyị na-amụta anyị amarọ na ụda ede taa ka m na-anụkwa ya amakwazi m na anyị bụ ndị na-ege anyị ntị n'ọkwazi taa mgbe na-ajụ sị dịka a na-efe egbe efesie egbo ọ bụ na ngozi ka ọ bụ ekpele maka ibido arọ bọsị eke ka ehiere egbo gbuo ọkụkọ egbo a ya arụ ya arụ ya na ji ya arụ anya rụọ ya ka enye gba anya mmanụ rụchacha ya na ji ụmụ nwoke niile nọ nso esoro dọkaba ọkụkọ anụ ribe ji ya nwa rụrụ arụ na ọkụkọ eji bịa egbo bọsị eke ọ gazie oye aba ahụ alọba mmụọ o nwere ibe na-egosi m dịka a na-efe egbe a na-erikodo nri ọnụ iburu ibe na-egosi m bụ na ba akwụkwa n'ovu nsọpụrụ na anaba dị n'ovu ebe onye sipụta o ya eme ibe imegide mmadụ anya na-adịkarị n'obodo nsị na aja anya na-adịkarị maka na badị igbe gị na nwanne gị na-eriko nri n'ofu efere ife ọpụta bụ n'ofu ka unu a na-aghọta ihe dị iche na nri ọkwa ya ka o ji bụrụ isi obodo nwa maka na ba ji nta okwu a wee na-egosikwa a na-amụta ife gbasara ya nne dịka anyị na-aga n'iru ka anyị gbapụgodo aka afịa anyị abatago ka anyị na-aga n'iru oriri ọzụzụ obodo dị na-eribe ọnwa agwụ ka ndị ụka bara divine spirit ọsọ obodo dị na-eme agwụ na the Holy Igbo universe n'ebe Igbo jete eti ọsọ obodo dị na-eme ọnwa agwụ kedu ihe bụ agwụ mmụọ na-akụzi amamihe nwaanyị na-etobe ya na agwụrọ arụrụ ya na agwụrọ ụgbọ mmiri na-agba na mmiri ya na agwụrọ plen na-ebe n'elu ya na agwụrọ moto na-agba na ya na agwụrọ bụkwa ihe a na-eku ume ije na moto ebe a na-akpọ brain box ọnya bụ agwụ ya ịtọ nke o si dị ụgbọ mmiri ịtọ nke o si dị n'ụgbọ elu webataza na ihe na-eku ume living creature onwere ihe na-eku ume ya na agwụ anọrọ kedu ihe bụ agwụ mmụọ na-akụzi amamihe ọsọ obodo ndị na-eme emume ya n'aka ọmụmụrụ eti na the Holy Igbo universe ebe Igbo jete eti maka na nwaanyị na-eto ọ na-agbakwa ịra mmiri n'ite ọ bụrụ oge ozi mmụọ kụziri ya amamihe ya o ji wee tinye mmiri n'ite kpochie uri ede tie ogiri tie nnu o wee wuru oge ya na mmụọ na-akụzi amamihe ọnya mana oyibo kpara ya divine
agwụ divine spirit divine amụ mmụọ na-enye amamihe ọsọbụrụ na-eme emume anyị na-akwadosiri ya ike onye ememe nri na-eme oriri nri na-eribeta ọzọ ọgwụ elue onye eri ọnwụrụ ebe ọnọ ọ na-anata na yiri ọnwa agwụ anyị ji ụkwa bọsị ahụ nwaanyị ọṅụ na-adọkwasị ite n'ọkụ mana ya ya amacha nkata ụkwa sie ụkwa na biya anụ mkpọ dị azụ mkpọ etecheche nye erichezi nye onye ọ na-afụtara ekenri ebe mmọnwụ niile ya nọ a na-eme ememe emecheche ya owe n'ọga n'ụbọchị ahụ ọ bụ emume ọzọ ndị na-eme ọnwa agwụ daalụ nke karịsịrị kịta ka m ghọta ebe ejide akpọkwana nri isi Igbo va ji amamihe wee na-aga va na-asọpụkwula amamihe a ọ ga-elue ma agbanata eme nye bụrụ nnukwu olili ịpụtara na eke nri ma mmanwụ ibe niile a na-akpọtụ ebe a egwuregwu dị iche iche a na-akpọtụ nke onye ji eweta nye na ụmụnne ya na-eri na eke nri aga anyị ihe nna anyị ji webata nna anyị nri na-egbu anyị ihe a nwefu na convent box webata igbo ọgbụgba ndụ ọ dọ n'ọnụ ego na-ejere dibịa dị na ya ihe dị iche iche dị na ya ọ bụ nri ọnna anyị gad oge a na-ele mmadụ ọnna anyị were ọgwọ na ọtọnsị wee jebe mbịa jegide fụga na mgbede mmiri bọrị ọ ihe ji onwe tata oweri ọ bụrụ oweri bagaba na ọwa eri ọwa nna anyị gad nna anyị eri si aga njem o jere fụtazi owe ntụcha ndị ejidekọchara ndị ọcha jikọtacha ya kpụ wee na mba ndị ọcha ọgba ụja si na ụmụ ya rufụtacha ebe ọsọ ngwa na ọ na-ebe kpatara nri abịaza wee kpanye na ọwa eri si aga njem ihe edo ndị ọma na-ege anyị ntị kedu obodo nọ na-emeli nri anyị kpatụrụ aka anyị chọrọ ka anyị malụ obodo nọ na-emeli nri ndidi ntiwe na-atọ mele nri anyị unu mgberete nna anyị nri dịkwa anyị ma oge ọ kparatara ebe ọ sị na agụ ụba Agukwu mmiri gbara okirikiri o nwere afọ ụmụ ya ndị ọzọ na mgbogo ruo Enugwu Nnọbịa Enugwu Agidi adị ya nwaanyị ama ọbịa o were afọ ụmụ ya nwa okpedurukpere ụmụ ya ndị nke ọzọ gberetezi ebe a anyị nwara Agukwu o nwere ndị mgbogo ụmụnne anyị ndị nke ọzọ ezigbo ahụha nwe nsekpe aka mkpesị ndị nke ọzọ ụdị odo nwa di ya na sobele nna ya ochie si ka ya soro nna ya ochie wetara ọ dị odo anyị niile wee mee ọnụkwara atọ a mee zara nri biko kpatụgodila anyị aka la na-eme mmemme maka nkwa ozu kedu ka esi eme ya ọkachasị iru uju nwaanyị di ya nwụrụ na nri omenala Igbo kwuru na nwaanyị ya akwadi ya n'oge gboo nwaanyị ya akpa mgbe ekwu n'aka oge nwoke nwụrụ nwaanyị amadị ebe evu ozu dị ejebe na ụmụ nwaanyị bịa ma ụmụ ọkpụ ya nọ bịa enyichezie di ya ebido mgbasu ozu di ya maka mgbasu dị iche na ọkwụkwa obodo ọhụrụ nwere uru ha si akwa na agbasuche tikpetipekotipeti bụ mgbasu ozu ka ndị Igbo na-akpọ ya agbasucha ọwa ụmụnna na-akwa ozu ụmụnna wee baa awụrụ n'obodo nri nne ewu na-abọ ọkụkụ na-abọ ji na mmanya ọjị ụmụnna aba gbukpọ ozu ihe gbuo ewu nke mbụ eji gbukpọ ozu ihe egbuche ewebe nwobere udu anyị lue na nkefu onye ike na uyom ọkụkọ enwee gbuo ewu ọkụkọ ozu wee mechie ihe dị na bee uyom ọkpa a n'aka ama na-akwa anya ozu na okete ogbe oke na mmụọ abịa aba na ndị ichie onye ka ọ ya imechezi igbu were okpe nsị ya tinye na ndị ichie mmadụ okete oke mana omenala wee ohu na ameche kpokpotikpekpo kwacha ọra ụmụnna ya bịa dịka obodo si eme obodo eme nye n'ọhụ nwoke ahụ eketeghị oke nwaanyị akpachazịa mma ekwu n'aka ezeghị ihe ajarụ mana ọfọ na nsọ nwaanyị ezeghị ihe ajarụ ọnwụrụ
anyị ezeriri ihe ajadu n'ọnwụ tufu abịa ozu ya. Nwaanyị akwara di ya ezeri ihe ajadu maka di ya, ọ nwụrụ anyị ezeriri ihe ajadu tufu abịa ozu ya. Na emeghị na mmadụ agha aba, ndị dị nsọ anyị agha aba ọkpọwa ibe na-abịa onye dị nsọ ma njego ibe maka na ofu ajadu ọkwara di ya, maka ihe ọkwara nkwa di ya, maka ụfọdụ amadị ihe bekere ihe bụ ajadu. Ihe bụ ajadu ndị ụka si nọ I do mpọsị emefe ọpala mmanya n'aka wee jebe be die nọ luo megide anwansị mechelu ogburu ikpere ṅụrụ mmanya vidie agbamndụ ka ha gbara. Onye nwe agbamndụ ka a ya eketọ nwoke nọzi na mmụọ ya nwụrụ na mmadụ emeri eketọrọ ya na ọbụ ya na nwoke na-edina iwu megide na ya nwoke a na-edina maka eketọrọ ba onye m nzefu ibe ajadu a na-ekwu ka ezefu maka na ọ na-ezefu ya ya na nwoke ahụ na-edina ihu nwaanyị ahụ arụ ama na-adị ya mma gaa ebe osobe di ya, mana ezefu ihe ajadu ekpukochiri ozu ibe kwacha ozu ezefu ihe ajadu eketa onye na nwoke. Ndị omenala na-ebufu ozu ibe ya na-agba nwoke na taa na nwaanyị agwụchakwala, na taa na nwaanyị enwere onwe ya. Ịbịabeghị ịbịata ihe oriri dịrị ya, onwe ozi ya ezi nwunye rizie ya, onwe ihe ya ezi ụmụazị rizie ebe ịnọkwa na ka ajọ ụkwụ kpọọ ụmụ ụgwọ ọ ga na-agba n'ọgụ mgbe a na-ebukpo, mgbe a na-akwa ozu, mgbe a na-eme ndị omenala na-eme ihe omenala ma ga emebikwara emebibere ịfụ na nwaanyị ahụ ya nọ ka nka nọ n'ụmụ ya na chi ekwu. Mana ọ bụrụ na ezefuru ihe ajadu ya na ya na-edina igwe na mmụọ na mmadụ ndị na-atọ ụtọ emekọta ya esobi ya. Daalụ nne. N'ụbọchị taa anyị na-akwado obere okwu ka anyị agwazi anyị nke dịkwa oke mkpa n'ụwa taa n'ife na-eme n'ụbọchị taa. Agwasịzi anyị achịla ọwala anyị ma tupu anyị eje maka ya bụ nke anyị chọrọ ka anyị nụ, anyị agbapụ aka afịa. Ndewonu, anyị abatagonu dịka unu na-ege anyị ntị ihe gbasara nri. A na-atụlisie otu o esikwa onye ọbụla wee na-aghọta maka na anyị nọ n'ihe mmemme akpọrọ Ite Anambra nke si na NTA Channel 5 Ọka ewetara unu. Anyị na-achọ ka ọ gwakwuo anyị ihe gbasara okike, ịkpụ alụ na ekwensu mmemme. Ka siteworo n'okike. Okike bụ njiche na-echeta omenala eze niile chiri na ndụ, maka na eze chie ọ na-azị abụ mmụọ ọma jizi anya bụ mmụọ na nsụ ya niile ka a na-eji wee na-echeta ụmụazị niile amụrụ ekwuru okwu wee nwụrụ. Ọnya na-emechi emume okike, mmọnwụ ụlaga ebido fụwa n'afa eze nri na n'afa ụmụazị niile amụrụ ekwuru okwu wee nwụọ. Ọnya bụ emume okike nke ekike nri bụ ekike kere ụwa eze nri chichere na ya eze nri chire ya bụ okike na amụkwu na-asụ Igbo niile. Ọnya ka o jibila eze nri, ndị ọzọ na-echi igwe mana eze nri ka a na-echi. Eze a na-eji agbakọrọ ya bụ the Alake of Abeokuta, Oni of Ife, Kosoko of Lagos, na eze ndị ọzọ na mpaghara ọzọ anaghị ekwu okwu maka ha anaghị eje mba. Mfe ekwensu akwara ya mfe ekwensu na nọọ ya na egbo nwanne na onye ọnabụ nwoke biziri di ya ehie ọnụmọnụ ya na-akpọ ya ọnụmọnụ. Ajọ ụkwụ niile ya akpọ ụmụazị, ife ike niile ya bata na ngwuru ma oyesi n'elu ma oyesi na efiechie ya na-eji akwa ojii ehie ọ dị n'isi ọnụ ụzọ ezi. Ọnya ka a na-akpọ mfe ekwensu ya na mfe egbo nwanne. Nke ọzọ bụ nri, dịka m kọwara sị na nne anyị ibe nyere ya ikike, nna ya nyere ya o ji wee na bata mkparụ njem mebi ife ọ naghị ife lụrụ alụ
dịka na nwanne lara nwanne ya na nwaanyị rafuru di ya mafuo ezi na nwaanyị butere ime gbuke ma ọ na nwanne gburu nwanne ya ma ọ na-eji mmadụ wee kwado ọgwụ ma ọ na-eji mmadụ wee chụọ aja ọ nriri ya bịa o tinye ya ọwụ si na ọwazi alụ ọ nsọ nri ka e nyere ikike ya na mpaghara Igbo ife niile na-asụ Igbo ọ nri ka e nyere ikike ya na ibi na-eji onye ọzọ jeri ya njechi anya ọhịara aga ọ ma nri ojere jedozie ya sụrụ ebe ahụ adịkwa ọcha ngwuru ahụ adịkwa ọcha ụmụnna ahụ adịkwa ọcha obodo ahụ adịkwa ọcha ọ etu anyị si eme ya ndejem ndị ọma na-ekiri anyị ụbọchị taa amaka ebe ka anyị awụsa awara mana tupu anyị awụsa awara Ichie Samuel ka ikenezie ndị ọma na-ekiri anyị. Igbo ekene na Igbo mụrụ nze mmụọ ọzọ tata bịa na nri ọ nri bụ isi mbido amamife n'ebe Igbo jeta eti mgbe nkwụkwasa n'aka o gburugburu nri niile wee na-ekene Igbo ndị ọma na-ege ntị si onye ọbụla ka onye ji ekobe ezigbo onye akwararịkwana ya ma onye Igbo ọbụla zekwele nsọ ana onye Igbo ọbụla zeele ntụ na aghụghọ taa bụ na ọnọdụ adịra mma mgbe na-ayọ onye ọrọbụ onye Igbo ka anyị mapụsie omenala ike maka na omenala anyị ka ndị ọcha bịa chịghara tata onye ọ na-agarata azụ na omenala anyị siri ike ọ dị ike anyị na-echeta n'azụ na omenala anyị ka ọ bara anyị ndị Igbo ndị ọma na-ege ntị ekelekwe m ụlọ ndị ejenụ daalụ rinne tupu anyị bịachie aka mbụkwa Oriakụ Philomena Okechukwu Igbenagụ daalụ bye bye